Chineke akpọrọ ya ọkụ ele ebe ọ nọ. Onye onyonyo. Onye onyonyo. Abu Kelen. Abu Mutan. Abu Zon. Abu Kelen. Asị m ya dịka na-akọpụla m. Asị akpọta onye nke obi ya akọpụla ya. Ma ihe nọ n'ụwa, imeje ndụ ọbụla, iketa nke gị. Ihe gbakọrọ ya ọgwụ, ihe iwe, ọnụ ọhịa obiọma. Ihe ji gbakọ ya ọgwụ ya nwoke, awasị n'obodo. Ee, Chukwu lapụrụ lawa. O wutaga anyị. Ka so wutaga ha ga-esi otu hapụ ebe anyị. Lọtaga gbapụ ya. Anyị na-asị ọbụla maka Chineke nabata mkpụrụ obi. Elekere akwụkwọ niile agbapụla ihe, dibịa nye ya. Ikpeazụ, ikpeazụ ya. Ebe ọ bụla ọ ga, ya ga-elu ụwa ọzọ, ya erisi ọfụma. Onye si n'ụwa n'isi ọfụma. Ya le maka o mere mfe ọmụ isi ọfụma. Ma ọ kene mechi ọfụma, ya taa ya chenji. Ana m asa akwụkwọ ihe ndị ga-eri agabịa, ihe ndị ga-eri agabịa pụta. Ihe ga-eri ihe ga-abịa pụta. A sị onye ọbụla ahụ ne, cheta ihe gburu ihe gburu eme gịnị. Ahụ ne, si na nna agaghị aka echi na agbasi ihe ọma dị ya aka. Ana m asị ihe ndị kele aka ya gachile. Ndị niile shi shi shi, lata mgbe ọbụla ga-alọkwu ụzọ gị. Mgbe ọbụla na-ehere na nga, dịka na ya awasị n'ọbụla, ịkpụla igwe n'ikpeazụ ya. Ana m asị mgbe ọbụla ga-alụ ọkụ aka mkpụrụ. Ndị ga-alụ ezinụlọ. Ngozi eru anyị ga-anwụ anwụ bọta anyị ga-anwụ ọnwụ ike. Onwe ndị na-ekwu ka ihe ọma ị ga na-ekwu. Gosi ihe ọma na ihe ọjọọ. Onye sị na ya ga-anwụ anwụ ga-abụ isi ụzọ na-esi. Pụta sị na ihe ọjọọ bụrụ ka ya eketakwu ya. Ya ga na-eketa ihe ọma ihe ọma. A sị ma onye ọjị na ọnwa na-agba n'ụlọ ya. Bọta wuru. Tupu m alawa ogiri ọ wuru. Onwe na ọ ga-asa n'ihe anyị gide ya. Onwe ego ni. Mụ na asị. Lee o si dị mma. Lee o si dị mma. Lee o si dị mma. Ke ụmụnne.